Enugu gemunti kende kenunti onu meja korunu kegu duru biabayi o unemu o deje ego adona lo paroma pa sowe mani metukwe munu makaye oye bi kalowe egu mana be Enugu bayi o ona bayo neba o agabe so yana wa oboyemu wa imaru pami nwa afamefu na-enwuru anwụ ọ bụkwa nwoke nkanụ o toro na sabat obodo ofe Igbo ọkụwa gbangịgba onye ọbụla kwụrụ ọtọ agbọghọ bịarutekwe ọsụ na ọ chọziri pami nwa okoro bịarutekwe ọsụ na ọ chọziri pami nwa ụmụntịrị bịarutekwe ọsị na ọ chọziri pami nwa pami emeghe gurupu ọkpọ ya pami udubọnchi lele bụ onye sowere akụwa gbangịgba onye ọbụla dewe egwu eyo ololo ya iyo eyo iyo sunjei eyo iyo sunjei onu gwewe sawa kemụnagị jedi bọmshemụ na-ekwu dọmpi napụtawa n'ọgbọ dọkta onye mmemme mobility nwanne m ka ije kalipso na-eme ya n'ụbọ liberty nwanne m zete eze ụmụ nkwọ napụtanụ n'ọgbọ 2006 2006 ka pami nwa jeweziri egwu n'obodo ụmụabiuti ya na ndị egwu ya pami nwa nọzi n'ọkada na-agbagodo ori ya gị ịgbadawazi afịa mma ya ọwụ wee kwuchi ụzọ gomo gbatịa ya o pami nwa nọzikwa n'ozu ọ bụla aksident iyeri anyị wee gwụ n'afịa anyị na-erikwe ihe onye fukwara iyeri m onye ọmụ biko kpọtarụ m ijegodi Lagos chọwakwara m iyeri m ịnọgodi na Abuja chọwakwara m iyeri m ịbịagodi n'Enugu chọwakwara m iyeri m anyị obebe anyị chọwakwara m iyeri m anyị erichigo ọnụ Agwa isimo agwa afọmụ aya aya sesempe ya egwu sesempe ya egwu sesempe ya aya sesempe ya egwu ajalido Egypt.